ekene m Igbo ndị niile, ekene m nwoke, ekene nwaanyị, ekene ife na-emeli Igbo ife asị mma adịlụ nwoke mma na eke dịla anyị na mmanụ ọrịa na afọ na nkwa ahịa na-anọ mgbọsị na-anọ asị m na ndụ azụ ndụ mmiri. Biko na onwe ha ji ebe n'ụbọchị nke taata maka na asị na aka na-eje n'ike mgbe ọbụla ọ bụla ọ gụtara arụ ọ gụta nsị. Biko na onwe ha chọrọ ikwu maka na ndị ụmụazị Igbo anyị jụ na ha na njem mụọ ọlụ jee mụta aka ọlụ ha ya na-alụ ya bụlịlị odibo tu ndị dibịa, ndị eze nwaanyị na ndị eze nwoke. Okwu isi wee bụrụ na vidiyo nwa dị n'akụkụ ebe a nwanne anyị nwoke na-akọwasị na the way ụmụazị Igbo ji wee sị na ha ya ha amụ ọlụ, that is the contribution that caused the rapid spread of eze nwaanyị, eze nwoke, ndị mmiri, ndị dibịa wee na-akwado ha wee na-asa ha na-eme mana ọnụ o si na dị ịmụ aka ọlụ ka mma nwee ihe ị na-alụ maka na ịpị kọmputa ama work forever. Ọ bụghị ịpịta this week ya pịta next week, mana inwe ebe isi enweta ego nwee ihe ị na-alụ. Chi gozie Okeke ya gozikwanụ Ọkafọ. Not just the problem na bụ na ụfọdụ anaghị ala ike inwe ndidi, mana ọnụ o si na dị na-enekene na vidiyo dị n'akụkụ ebe a ka unu soro m fụ ihe nwanne anyị nwoke a na-ekwu banyere ya. Ndị be anyị ekene m unu. Ọ udu mmiri nwa aka alụ abịakwana m ka nzie unu ozi chimsi nzie unu. Nzicha gị eleke ekwelu eleke rapụ ife mma bụ na ọ bụ na ikwe isi ekwe next year, ọ bụ na ikwe next year ikwe next 2 years, ọ bụ na ikwe next 2 years ikwe next 4 years, ọ bụ na ikwe next 4 years ikwe next 5 years, mana ihe ekwelili one day. O nwere ife nchọrọ egwu unu, advice nchọrọ inye unu, because some people feel na abụ m an atheist. Mba, I believe m na spirituality. I believe na enwere ife dịka ife mmụọ n'ụwa. I believe na ụwa dị deep, because na mụ na onwe m enwegokwa experience. Ọ dị ife jọgburu onwe ya na ndị dibịa pụtazi na-edeceive boys. So achọrọ m inye unu advice. O nwere ndị nọ n'ụwa na-amara ife, ha ga-anọ like this ife eme mmadụ, instead ha ga-esi n'ife a mere onye a wee mụta ife, ha bido onye be onwe ha excuse. Ọ maka na ijero na the right native doctor, ọ maka na ijero na the main dibia, ọ maka na chi gada anabata ọgwụ, anya mere nge iji wee waste ego gị. Ọ na-enye excuse a ka ọ enye katakwa one day o je dakpunyekwe na that same problem, that same 419 ahụ. Ọ dakpunye ebe a erie ya, ọ pụtazi o mechie ọnụ nọrọ nwayọọ. Ị ga-afụ somebody gị na-abụ na-eme agreement dibia before. Ị na-ekwuzi okwu nọrọ nwayọọ, nọrọ quiet, ọ na-ekwuzi okwu ya ma mma na ojego erie ya mugu. Mgbe akọ ya bịa mụtazie ife o kwesịrị ịmụta before from aka ndị ọzọ, o were excuse mechie onwe ya anya. Nọ maka na ijebe na shop log, ọ ka believe na aka nwee shop log. Well, unu na-anya na screen a unu afụ ife a, unu na-anya afụ ife anọ a bụ friend list nwa okorobịa ibe m. Unu afụ ya Facebook friend list nwa okorobịa ibe m. Blood ya ka dị very hot, ọ bụkwa na mpa mmadụ. Don't be surprised na ndị dibịa niile a dị ka ndị ara nọ na this friend list now. Ask amụchago okooko anọ ya n'afọ. Osi from nke Okeke ọmabara nke Okafọ, aska amụkwa ya ba ọmabara nke Okonkwo, aska ife uche ya na-agba ya bụ na enwere shop log nya jebe continue na-eje ya ka waste kata ego from dibia to dibia, from dibia to dibia, ọ na-achọ shop log ruo mgbe ebi na ọma nchọta. Because n'ife ọ na-acha adọdịrị n'afịa in the first place. Ife abụ ụmụazị a na-eme na ha na-eme yahoo na-achọ onye ya arụrụ ha yahoo. So ife m na-agwa unu bụ uche unu ya dị ya. Enwere ife a na-akpọ shop log na yahoo ka arụ ọrụ gị ọrụ ka mgbadakwa ụgwọ. Ụdịrị ife a adọrọ shop log adọrọ ịchọzina ya ịma nchọta nwe ya n'ụwa. Ife a dị ka mgbe ụfọdụ abịasị gị na enwere ife gwakọtara n'ọgwụ n'ụwa ka ịgwọta ego. Ada agwọta ọgaranya n'ọgwụ. Ọgaranya si na chosi na ịgba mbọ. Ọkị na anụ hapụghị ife anyị bụ ọpụta ndị mmadụ asị gị na ndị big man rụsara ụlọ na ha bụ so na ọkọt na ha so n'ogbuni. Ife a bụ akụkọ ndị ogbenye na-akọ, akụkọ ndị iberibe.
ife aka ya akọkọta na ntị gị before you know it ije chọba ọkọtụ nke ya aba ka dịka ndị ahụ ije chọba ọgwụ nke ya agwọ o nwere ike izuzukọta ife ije gbufuo mmadụ for nothing na ị na-akọtụ isi mmadụ na ị na-akọtụ ire mmadụ o nwere ike izuzukọta ife ije chizie ego gị je chie ndị dibia 419 erie gị mugwu ịpụta nọrọ quiet ka onye ahụ adịrọ ama mmanụ ijegoje dakpuelu ndị mgburu gị mugwu ọkwụ na anụ enwere ife a na-adị agwọta ọgwụ na ego si n'ọgwụ pụta ka m kọziere gị ife nwere ike ime asị nwa okolobịa imesie ya ama m na ọ ya agara gị one day maka akụsinachi asị nwa okolobịa ịpụta like this filo na ịchọghị ime ife omenala jee chọọrụ chi gị aja ndị Anambra na-akpọ ya ekpotuchi ndị be anyị na-akpọ ya ịchụrụ chi aja chọọrụ chi gị aja ịchụsarị aja debere ya ọnọdụ ọ bụrụ na ndị bụ na-alụ agwụ ịmalụ ka esi alụ dị agwụ lụọ nya bụ agwụ debere ya ọnọdụ one side ihe mara aja niile ndị bụ na omenala a na-eme mezuo ya emezuo from aka ndị okenye ya akọwara gị ka esi eme ya ọ bụrụ ọkwa ịpụta ije na-esogharị dibia ndị Anambra steeti apụta na-agwa gị akala ogere na akwali ọmụmụ all these things ahụ nwere ike ọma ndịkwa na your own place so jee bụ unu jube ese mezuo omenala imezuo jee gbaba mbọ iwerekwana uche gị tinye na omenala ime nọ nya eme gị ka ị bụrụ ọgaranya overnight mba emesi m ife a niile as of that year ihe o tekiri m 400 and something thousand emezu m ife a niile mezucha ya chefuo the whole thing chefukwuo ma ndị dibia o tekiri m about 4 years later before m bido fụba period m from my period until 4 years later so imesi ife omenala anyị niile jiri nwayọọ pụba je gbaba mbọ o meghe this year o eme next year o meghe next year o eme next 2 years o eme next 2 years o eme next 3 years o eme next 3 years o eme next 4 years 5 years time still dey give yourself time ndị dibia ndị big man a niile ị na-eche na ha gwọrọ ọgwụ ego o nwere ọgwụ ego ha gwọrọ o nwere kọtụ ha eso ife a bụ ha akọbara gị mgbe ha bido taba afụfụ ụwa ha akọbara gị history ife na their history is dated back to 20-30 years back mgbe ha bido their journey mana ịpụta asị mumu ibu ị na-ezuzigharị asị gị na ha nọ n'ogboni ị na-ekwe because na ịgba onye ahara ị na-achọ ka ogboni nke ya abana ebe ya abaziri erizie gị mugwu ịpụtazie n'ọrụ quiet ka onye ahụ na-eme so jee mezuo omenala ndị bụ unu imezuo ya ọfụma kpọtuo chi gị ife anyị na ngosiri gị happy ya forget them mbọsọ ọbụla ị nata village gọọ ọjị mee nke a mee nke that's how to do it jee gbaboro onwe gị mbọ then for ụmụ okorobịa ndị na-eme na ha na-atọ ọrụ tụkọtago ọrụ bazie ha n'ọbara nke bụ na ha maazi ka esi eme biznes ma ka esi eji amụ aka ọrụ ka nye unu advice ụmụ okorobịa ndị na-eme na ha na-atọ akwụkwọ ọbụlọkwa imesi omenala ịmakpuye na ị na-atọ akwụkwọ ụzọ adọrọkwa na ịtọ akwụkwọ apụkwa onye nke ifo na-anya benz na onye nke na-anya ife ọ na-anya chi gị na ya nwekwara ike ọma mgbe ofu ịtụkọta akwụkwọ anyị na-atụ wee tụta obere ego nwanne m jiri egote some things ịmara investment ihe eme ọbịa bụrụzie na ego nke ịtụtara ezuru ego ime investment ka m gwa gị ife ihe eme wee na-eri nke nri maka na agụụ na-akwa unu na ọdịs rubbish wolu nwa obere ego anyị ji na-akpa kama ihe ejije nye ya dibe were eje egote keke bie mmadụ hypoches ịchọ igo moto n'ịkpata gị ego n'ịtụtago ọrụ na akwụkwọ ị na-atụ n'ịchọ igo moto igo na moto eji eme big man goo moto ịma na echi niile na agụ ụgụba gị convert ya to cab chụba afọ gị ịchọ igo machine goo machine ịma na echi niile na agụ ụgụba gị convert ya gbaba ọkada igo na machine iji ebu gị nwaanyị ife a na-agwa gị like ya go and play with it akwụkwọ anyị na-atụ adro sustainable ọ dị possible na ya anwụcha champagne this year enwụba alomobita next year maka onwe onye nyere ego ya debere online so use number 6 gị na atụmọrụ siziri ike because mmansi be gị advice gị je chọọ ife ọzọ ya arụ some of you emekatago ife a ọba unu n'ọbara nke ụna unu fụzi onye na-enye unu advice unu hapụ the thing nya unu afụzi onye asị onye iro so ọba uru mụ ịbịa buru mmiri wụba n'elu okwute were ego gị na-eme ife bara uru ipikite ego ịbịazi na online na-egosi nke a nke ọzọ na-ese picture na-egosi ese iPhone na miro na-ese etinye ife na Instagram
ife a niile bụ ye mega fet in the future. Club ahụ, hotel anyị na-eje, village anyị na-eje anyị ego, occasion anyị na-eje anyị ego ye mega fet in future. Ka ọ ya esi mega fet bụ otu a na onwere ọrụ ọzọ na-arụ na-abụrụ ịtụ akwụkwọ. Mgbe ihe emekata wee tie flat. Mgbe ihe emekata ife ọzọ mgbada for complete 1 year. Agụ wee bata gị arụ. Ifere ama nkwezi gị pụta je gbaa mbọ. Mala ife ọzọ ihe eme ka ihe enweta gị eji na-eri nri ma ọ na-asọ ọbụ. Because na ijego na club jee mee okomoko. Ijego na village jee wụọ ego. Ijego na Facebook jee post iPhone 50 gị. Ijego na Instagram jee see picture na hotel. Okomoko a niile imechizi now. Ịnyago moto enu nya moto ana. Okomoko a niile ifere ama nkwezi gị bend down were moto gị anya baka. Ifere ama nkwezi gị bend down were machine gị agbaba ọkada. Ọkwa na-afụ. So ipikite obere ego hapụ ije na Facebook ma ije na hotel ma ije na nke ọzọ ọrụ siri ike na ọ dị possible na next year ọbụla ọzọ anwụrụ anyị na-anwụrụ kịta ka ya nwere next year nwere ike ruo ezigbote agụ bịa gị n'ahụ. Mgbe ahụ machine ahụ nsi gị ji ego eji agba ọkada ọ bara gị uru. Mgbe ahụ moto ahụ nsi gị ga-egokwa na Benz go nke eji wee gba taxi ọ bara gị uru. Itinye ya na line nyatabagodu nke bụ ego nri because ọkwa ifere agụụ bata gị n'ahụ ị nwere ike ba kidnapping. Ị nwere ike bụrụ ha na nrọba. O nwere ife ịma ntinwe aka n'ụwa agụụ baa gị n'ahụ. To prevent agụụ from inye gị nsogbu iji na ego gị ji ego machine eji ebu oyi nwaanyị were ego nke eji agba ọkada gbaba ya private o sie ike gbaba ya asa ọkada wotu onwe gị a na gbaba ya asa ọkada. Onye mere ime okomoko adịrọ mma because ebe ị na-eme okomoko ịma nwotu nzu onwe gị ana. Ọkwa ị na-anụ ego ihe eji nye nwa dibe were egoro keke nye mmadụ hypochase ọ na-enyekwa gị return. Ị na-eri nke nri ife ndị agwa gị ife aba achọkwa m onye abịa kidnap m one day. Mgbe unu emekata ife ahụ na-eme erikata agụụ bụ aga ahụ ị bịa chọba onye ya kidnap kidnap kwa na m achọkwa m onye kidnap makwa ka m ji nye advice ya ka m jiri ebe a. ụmụlụ nze m ọzọ ejikwa m n'aka na afụcha anya vidio biko ebe ọ na-enecha vidio nyela anyị aka share this video nyela anyị aka subscribe na this channel mana nke ọbụla anyị kwukwa na weta na welu unu iwe biko na onye ọbụla dịbe maka mmadụ niile abụghị ofu anyị na-ama nnọọ in the same page every time maka na ihe ji wee nwee ọganihu obodo bụ na ndị kwe na ndị ekweghị mana ndị na-akweghị ọnụ ha dakarị na ndị kwenụ ekwekọrịta agbasacha ha niile ya bụ ofu ọdịmma Igbo na ịfụnanya Igbo ka anyị ji abịa na anyị dị n'otu nke ahụ bụ the most important thing bụ na isiokwu channel a biko njikọ ikwukwe ha maka some of the comments asụ anọghị mana ọnụọbụla osi na dị anyị ekwugo na anyị efele mba ụwa nwa ofu eziokwu ka anyị jikwa wee na-achị Igbo ọ bụ na ikwetaghị na ya tata ihe ekwetakwa n'ụzọ IT na maka na ofu Chineke mana ọ bụ ofu Chukwu ka anyị na-efe mgbe bụrụ nze m ọzọ ka anyị nwee n'ụbọchị ọzọ.